Ọbụkwara na ọ bụrụ mmanya na-eme gị enwe ndị ọya wa mmiri na-ala It's not neck. ọ na-atọ Always no bukwa another, you know. ana-amịcha ana-enye gị hiki Mba biko. Aka chana red ahụ ga-agwa mmadụ niile nọ n'ụwa. Let's have all this. Yeah. Waga birikwa kwisa hapụ WhatsApp bata Instagram. Hey. What nsi ebe a pụkwa na jikọkwa WhatsApp again. WhatsApp na sakwa na afọ biko. Ndị a yebukwa na WhatsApp. They will kill us on WhatsApp. Oso ama m from there. Ndị a dị ike ejekwana m ime ife ndị ọsọ na ndị a mee mife mechi ọnụ ebe a. Mba ha na-ekwu there. Bibi by one ha na-agba speed. Too much speed. Waga biko speed is too much. I can't catch up. Don't need one abia. You see I am to see you spend your whole day. Hey. Don't even need to remember Instagram. Before you go to messages. Messages had too much. Waga is too much. Then ọ bụrụ na ị bụ onye ọfụ ịbatacha afọ ịnweghị ebe na ajụcha oyi Monday aga Tuesday aga Wednesday aga ị na-asa na ndị arịkwa ezigbo mmadụ Thursday Friday ị ga na-anụ ị na-anụ obere hint ebe ha na-eji nje onwe ha na Friday eruwego Friday elu na anara like this. Hey. Onye ka phone him get ping gide WhatsApp ga ping gide ping ife na-emezi no ife na-emezi here waga ana m bleki nta ka nzute obere ike call kpọnite m na WhatsApp a nsị ka ekwe ihe ọ nwesị na ewe n'iwe na njere nke oyi nwoke the guy sizie my phone wee tọtara m mmebe ife nwan n'abalị a na WhatsApp mana mụ abala first lady now. Hey. Wee mebe gị ya choice a na-enye nsogbu neta ha ebe a Sky onye nke Sky ya Sun Sky Nigeria ma Cindy ma Sugar nke a na-akpọkwa sugar enwe nke a na-akpọ sugar na Empress with Empress ndị a na-enye nsogbu gụọrọ imerime ndị a na-enye nsogbu o wee bata na WhatsApp asị okay eme asị ka mother you will still understand ndị a egwu biko I'll just mute go there because hey this WhatsApp the pala is where na before the over nanya before na go messages before na go message dey e go like 300 and something messages this God then they mute anymore. I'll be like 10 minutes. So okay, oh yes. Message him for you can't keep up. Yes, my brother, you can't keep up for that. You can't keep up with messages, man. Hey, you can't keep up. Jesus. Yes. But I'm happy you people are having fun. That's the most important thing. You know, you're on a calm, you know. And I'm jealous sometimes. Actually, draw much for Ubos Yaka. You know, that's the most important thing, eh? So that being said, slippery. Yeah. What's slippery? Also, couldn't get sleep, more slippery. Or the car Nigeria by the car chili.
Magona make an ejidi na amecharo. Ana make an ejidi ona agbocharo. Ana make an ejidi ona agbocharo. Jesus Christ. If you na agbochalo agbochalo. Na agbo bezogu. Bust your neighbor won't boss na kwa ka enu ala. Bust what? God woman. Ida fe na ime na ke enu ala. Gbim. Hey. Anọkatakwa ọdọ kwa dị ala dị nsi ọgịnị dị ime gbawa. Jesus. Yeah. Ndị WhatsApp bikon. Eziokwu ka nna agwa gị. Ụsọ abịa mbe this time around na-eme some research ka mmalụ from one test. Anụ m na onye ọbụla na each person na-enwecha one particular skill, one special skill ọ na-emere. Energy Njirimara ịghọta ihe mmiri. Njirimara. Haro. Hey. It's na WhatsApp. Ibo on WhatsApp. Hi, good evening. Good evening. Ebe nọ na-eme mkpọtụ. Ntị m. Okay. Can you hear me now? Ebe nọ na-eme mkpọtụ. Ị na-anụ ihe m na-ekwu ugbu a? Yes. Wetunata cheka mkpachi guys. Ebe nọ na-eme sorry. Yeah, very noisy. So I'm thinking onye ọbụla na-enwe njirimara special moves. Yes, of course. No. Onye ọbụla na-enwe special moves. Special skills. Like, okay, yeah. Dinner, me had move. Man, a bit of it. Mba. Man, ihe buzo ebe ihe abụ ebe brain onyanwụ ije ebe ahụ ihe brain onyanwụ matago for a period of time. Imago so ịgatụ ebe a kpatụ ebe ahụ aka. Ma ọ bụ na ijebere there, some people are mean people. They're not. Are you? Is that your special skills that you're telling me? Special skills. Special skills of, let's say, eye contact with missionary. Hey. No, Otabuo Maya levels. Gini ana be ni do wu na yo na ese ku. Oh God, I go with that. Other special skills, other people. Man, anya no one. Eye contact. So in the dia anya podi ade. Ona agbari na chedi ade anya. Hey, nesu. When I met this thing, some people special contacts about boobs. Some people special contacts about MIC. Some people special contacts about if for only say look I say I love eye contacts. Mad. Oh when they put on egg, when and when did it fall like that? Yeah, when did the weakness? You know. When you join Okita, I forgot me a chica. I for that one, I'm for that one. I'm crazy. Oh, Madam Borobo. I'm crazy. Just Zubiramu. I got. I'm not to buy your special skills. You know, your special skills, chica. Join your okay. If I walk away, put on a table. If I want to put a only be a dear. I'll bring your lawyer and then you're friendly. Lord, yeah. I don't show not the. Well, all the skills to get the two, all the diverse, left, right, up, down. Skill, yeah. All dependently if you will be a Nanya, skill, yeah. The philanthropica. Yeah. On a metugasi. Ndị ọrụ bido. Yes. Ndị ọrụ bido or start ya ka je. Ọ na-arụgasị ọrụ. Ọ bụrụ any drum permission can enter your spirit. All no from far na-enye gị.
Any drum, imetoga. So, kunkiti make when you go the first of all. After Before onye Nabatasi. nwụrụ self. Ay. ihe mere nụ bụ na amakwa m na ụmụ nwaanyị niile nwechara one special ma ime ha nke anyị. Yes, yeah. Yeah, of course. Everybody nwechara ebe ọ bụ na ije ime ejekwanara ebe ahụ ịmago na mana ilugo n'isi m. Some people like ọ bụ na ịmara isi na video bero ị ga-ama isi, you know. Some people bụ ị ga nke a Chika mere ka some people ka onye amidoro kriti ọ na-eti ị ga-akpọba isi, you know, ị ga-akpọba kpọda isi, you know, doggy, things like that. Some people like it, you know. Some people na-akọ yọta ọ bụ na akpọbere doggy. Some people ka na-akọ ọ bụ na ọ nọbere gị n'elu, you know, ka a na-akpị akwa horse riding. Ọ bụ na ọ na-abịara horse ebidobo. Imigide ọsị gị mesigos isi ọsị gị ngwa. Let me come up, you know. Ị na-eme horse, ị na-apịa nwaanyị aka n'ike ọ na-ada. Hey. Ọ na-eti, ị na-enye ya na cup. oge ọ pịa anya efi anya aka pịkwa anya ebe na punish mmadụ ị na-punish the girl n'otere. Come daddy ọ na-eti daddy. Ọ na-eme yes. Ịkpọ m nke ife ọbụla isi ọ na-eti, ọ na-anyụ ụlọ na-etikwa. Enwegbe onye esi eto ọ bụla onye nwere ogologo ntị dọdogoro ya na ntutu dọchie ya. Ọ na-atọ. A na-adọdokwara ntutu n'olu. Ọ na-awọk cherugoro gbokọrọ ọ na-awọ ntutu ọ na-adịba mma. Nghọtago like this. That's domestic violence. I like that domestic violence. Ihe ga na-eme bụ na before ị na-eje adọ mmadụ n'isi jụọ asị akwefu ka nna ajụ asị na-asị m na ọ dị ala ọ bụrụ ndị na-eme nwaanyị si ya na-ekwu otu nchọrọ ya na-ekwu ife like egwu ya n'oke Biko, I anyị nchọrọ like aggressive band. Adọkwara m n'isi. Mbe ihe na-eme bụ ọkwa ya ka nna ajụ gị mmụọ dị iche iche. Nya bụ ihe a dị my sister na-ekwu ihe onye bụ the key. Otu ụsọ nọ na ụsọ si adọ ya n'isi si adọ ka na ya mana o nwere ebe ọzọ ị ga-adụ ya. I don't know gị ikpu. Ọ depends. To one. Just to one. No talking. Okay, no joking. No talking. No. Oh, we have just ije nọ na aji to one. Mgbe ọ na-enwe level a na-aga ọ bụrụ na ibido ozugbo ịtọdobe n'unu ịghọtalụ. Ihe ebidogodo nke ịchọ ụmụ mgba lụta ịchọ ụmụ mgba ịgbakwa nchịkwa gị nwa ọ na-eme ka ọ na-egwu egwu bifo ịmara ihe na-eme and ọ na-atọ ụtọ enwezi ka isi ṅụọ mmanya ọ ndị na-aṅụ mmanya ọchanite gị anya ụnụ nụrụzi ọgụ na-aga ebe ọ na-agba but unfortunately some ụmụ nwaanyị fa ṅụọ mmanya fa dị agba mmiri ọ na-adra mgbada ụmụ nwaanyị sekwa ife ọ na-adra which one more the opposite? Well, I did say. Some people say or dry. But maybe you change your dealer. Fezie dị mmanya ọma ntọzọ ụtọ nwoke mee obele ọtaka ya one side ike anya na-atọ n'ala ya nwaanyị esi ebe anọ nwa n'ụlọ ọ dịrọ mma but ihe aṅụṅụ onye mgbe anwarụ na-akọ gị ụkọ blebleble kwụsị dị mmanya ose etigo ị na-eme ọ bụkwara na ọ bụrụ mmanya na-eme gị enwere ndị ọya wa mmiri ya n'ala ọ na-atọ onwe si n'onu bụkwa another, you know.
ana-amecha ana-anye gị hiki mba hiki mba ya. biko akachana red ahụ ga-agwa mmadụ niile nọ n'ụwa ụtụtụ echi na ife na anyị mere efe Onye ka nna agwa onye gị na-acha ifuru onye ji ya dị-enwe hiki anyị Onya nwabụ ndị bịa na. Milani ya dị-enwe hiki What anyị ya na? na-enwekwa What enwekwa m hiki 2 times mgbe m na nọ ha school. si Anyị enwere ihe o mere ọ maybe na-atụ no gonna vampire na ayi mba. onye kwuchara ọdị chi mmipụrụ m nnọọ strength ife maka afọ n'afọ ọ na-ewasịcha m isi ọta Or gonna nka vampire. mmadụ na-achọrọ tọtụ leg but onye ya one thing about ife niile a bụ ọ bụla ịma na mmadụ kwesịrị ịnọ na bed ọ bụrụ ihe ime taa ka ị ga-eme echi ọ variety Okay, ị na-eche ehi a enwere m ike ịnọ otu mmadụ for 1 month anyị mebiri the same style ọ dị agwụ agwụ Nakwa na mfa ọ anyị. depend Nakwa na mfa anyị. ọ dị agwụ agwụ ọ dị agwụ agwụ nne m style bụrụ ibu Anọkata akpọ ya o nwere ike uncomfortable week. I'm Anala some telling you, comfortable ifunugo position for the ebe week. mmadụ kpọnyere gị ama ọ na-achọrọ ichenji style the girl jide dị ama ọma mpụ apụ ntịl ụnọ tọn ya lekwa the style Bịa. ha na-eme ya eme Bịa enyi. Eme ka ntọrọ gị award. Iwebiga aka n'ihe a na-eme ihe. nna dọgị bụ ebe a nọ ọ bụrụ na a na-eme dọgị ya na-eti ọ na-afụ Doggy na-ekwu ihe a. Doggy na-ekwu ihe a bụ isi from missionary. Ịraba doggy. Itata iwepụta amụ. exactly Ịsọkọrọ ihe nye ya like this. ya ga ụkwụ like this ụkwụ eme ka rọba Okay. ifu na ụkwụ nwaanyị bụ rọba o mee like this zaga onye ahụ akpọrọzie na-aga enweta ikwunu si tinyezie music ọ na-ada gbuwerada ọ na-egbu onwe ụnụ ndị neba amara ife na-eme Oge ị na-ala ka music na-ada gbua. Okay, so that ị na-eti mkpu ị na-etinite mkpu ọfụma. ọ bụ na ka na-eme a na-akọ iri esepụ ọsọ bi na ya unu na-abụrụ music otu na for you itinye ị na-eti ịmara na nwoke na-eti O nwere onye na-asị wow this Igbo women will be sweet. My brother Mansị gasị Igbo women na-asụ so. Nọrọ ebe a na. Na-agwa gị eziokwu kii ya ka m na-agwa gị ha mana ihe na-eme bụ na ha amaghọ na Igbo women na-asụ so because na ha na-eyuzu one style. Amaghị m na mee nke a. Bịa gị na nwaanyị Igbo kpaa nkata ka ọ kọwara gị ka esi arị anyị na-akọ ya. nwaanyị na-agwa nwoke ka esi alị ọ bụrụ something ụnụ na ọda na ụnụ kpa ya si ana na-ekwe ebe nna like enwere ụmụ nwoke na-ata alụ ha marọ na ha na-ata alụ ọ bụrụ na onye nke gị na-ata alụ by mistake maybe otu o si mụta esi ya na oke esi eme were ala nke ya kụzieli ya si ngwa na eke esi eme ya ịchọ ka nwaanyị ata enwere eze na-abụ kodo ya like that ọ ya afụ ụfụ iwere eze anị a eke ya ọ na-atụ gị nwaanyị kakwa imekwa nwoke like that ọ na nipples. ị ga na nipples ọ na-adị mma ikedi eze somehow but enwere ndị amara ka esi eme ọ na-atazi alụ so enwere n'eze enugo a tinye n'eze anị wee na-eme were eze anị na-emekere nke ụkọ n'ọnụ ala ahụ ị na-akụ ya ụkọ werezie ile na-aga nwaanyị na-emepe nwoke ọ na-atọ nwoke kụziere ya nwoke nwaanyị kụziere ya nwoke wuto onwe ya nwaanyị maka esi alị ya gosi nwoke na si ya na-ekwe ya emesi were ile gị gaa dị ya enwere ụmụ nwoke mere eme finga ga nwaanyị ịmara anya ya gosi ya na eke esi edebi ya igosi ya ịbanye ịkọvụ aka ga akọvụ gada asa ya abịa na-ewere aka na-egwu ọ na-eme ya gwuachie ka ọ na-achọ ka ọ nwere ihe ọ na-achọ otiri ego biko walunu Sizọs wee kpachatụtụ n'obi biko bifu na-eje biko unu na-emelụ mmadụ arụ ọ na-asị enwe onye jụrụ ajụjụ ebe ọ sị sexual compatibility ọ bụ the key to relationship nwanne ọkwa ya number 1 key first of all ọkwa ya bụ number 1 key number 1 go so or number 1 yes that's number 1 ọ bụrụ na nwoke amara ala ụmụ nwaanyị nwekwa ọnụ rapụkwa ife a na-eme ya adị m ekwu okwu nwaanyị ọbụla na-ekwu okwu ada alakwa like that ịghọtago but amasị everything mana ha jide onye ha ya ejide apịasa anya mana ndị nwa na-ekwu okwu ọkwa fe nwa na ala mba ị na-edere ịgwa m na
Mana Ndị ndị ka ahụ ya na-ekwe too onwe much. high pass aside that Mụ because na niile na-afụ anyị. akwa mana adị m ala ha but m njide gị ịma nna m. Ị ga-akọ okay. Njide gị ịma nna you go come back again and again and again. Oh. Ndị dọrọ m imetụ gị aka wee nyụọ from over this also voice nke ya nụgodi o depend Okay. a na-enwelu voice. With mental picture ihe ọ gabigara. Ihe na-akpọ ya bụ role play. Ịghọtago role play mmiri na ọ na-eme real life. Okay. Role play bụ ịnọrọ ị na-akọ ya eli. Ịkọ eli na-atọkwa ụtọ n'Igbo. Mana ọ bụrụ na n'oyibo ka ọ dị mma inye onye anwa. But nna m ị na-akọ eli nna nekwe ị na-afụ ị na-enye mental picture ọ na-agadi amụ a na-ekwe ọ na-eti. Enwere time ị ga-eme enwe ihe ekwu nwoke na-abịa amara eme ihe ọsịsọ papa ọma mgbe o ji banye ya ọkụbazie ego ọsịsọ papa because ọ bụ that picture adịghị ọmụrụ what he's doing akwara ka a na-ekwu okwu but if you can't control your man most of the men amara eme sex bụ nwaanyị ha bụ onye na-adị jinja fa ọ dị ka na adị mana amara ife anya ọ bụrụkwa na onye amụ Igbo bụ the problem ọ ka isi eyuzi ya both small or big and everything okay. Powerful. But No, the ginger. The ginger. The guy ginger na aga, but some people be na sigi oh but actually a big. Now when they big ojiamo, what if I me? I'm telling you, because only hani ana ama kwa kese agwafe when did the umoke di fele hamaro in a nefanya had intimidated by the woman Haniano because of the class, yeah. Oh, this lady at this level. So then go con they fear to actually tell you how they feel about it. You got to go why they feel quite the same way as this here now. Relationship so ihe na-akọwa ha na bụ na onye gị na ya nọ ị ga-akọwali ya ụsọ nwoke gị na ya nọ na-asị gị oke kedu ka esi ala gị ọ ga-abụ flop nwoke ọ ga-abụ flop because ịmara nwoke na-eche ka eke m eju akwaji nwaanyị mba nwoke jụrụ nwaanyị ọbụla ijụrụ ọbaba mba nna ka ọnya kọsie enyi ike na ọmara ife a na-eme na bed ka elu nwaanyị ma ife a na-eme chọrọ ka egwuju ọnya ka esi ala no be to have people I feel like you go ọbụgo na ife na-eme gị eju chọrọ eju unu bido na-eme you can now like ya itinye ebe like iwere ọnụ ya itinye ebe like na-eli di ya ịmagonu ọ bụ na chọrọ discuss you can do lead yota unu bido already you can now all command it depends on the level of all about the thing so I feel like unu be nwebeze intimacy unu banye na the thing you lead other method is like you say hey me you to imago go like ya tinye ebe icho wele ọnụ ya tinye ebe icho do imago even ijilo nu takweli ya na ntị icho ka o mee gị imago something like that open imago you just wait you can't say punish me. Can't say punish me like African mom. Hey. Punish me like African mom. Nanya, don't take it for granted. I've go me a bar before. And where some men, he like able. You notice if you come on, a one you like, come on. Only what you say. ụmụnwaanyị ụfọdụ amụrụ dat na enwere jinja ihe enye nwoke ọ na-ala gị iweluzi obele aka ga na-aga ya n'azụ ike obele ọ na-abanye a na-etinye aka Chika will buy your book, will stop you from borrowing. Chika, I will make you. I will you for borrowing. obele bifi ma na-eme ifu na nwoke etibezie mkpu ebe niile akwụrụ ịghọtago mana ọbọkwa inwe ogologo na-ele igbo nwoke n'ike merụọ nwoke alụ ọ na-agazi ka onye yi pampas ọbọkwa ụdịrị ya ka anyị na-ekwu okwu ya jos na-aga iwe nwayọọ na-agadi ya individual differences ya asị ka esi eti amudu nnọọ na ka akụri egwu ka esi esi ị na like ka stark naked ka ọsị jos debeta ụmụ obere akwa maka ọ bụgodo nna m bụkwa onye stark naked nwekwa ife nna ezo so
stack. When you call more could they in a fibina? Oh, stack naked, Banyoku. Osoga goes to walk. Lingerie. Okay, Biko lingerie. okay. Like Oh, full if you hear lingerie. now, more ditch. Achọm akwa. Chelo, chelo. Achọm the lingerie lace. Okay. Achọm ka m yiri ya. Then iwere ọnụ gị tinye na the thing mana aka yikwa the lingerie. Ma gị mana ọsọ Hey. Ọ depend onye gị na-anọ babe. Babe, Chelo can go again also. If you get ọ dipendele ọ bụ mgbe ọ dị ka ọkụ gị ma njekwe na-eche laundry race ime ebe panye dị ya mana ọ bụrụ na nke akwadoro akwado I'm going to be on lingerie because anything can happen. You have to go now. I have to do because lingerie and I'm going to get do opening that for man. Do you understand? Then lingerie got to go to the market. You put the food lingerie. Black. Now I'm feeling like why I cover too much but ndị nwelu self-esteem problem. Also no one thing in talk you water check. Nehen talk you water check. More ditch. You have to observe that. And then yes. Too much. You understand? It's glaring. Some people like as a matter of fact. Nanya chika. I want as a matter of fact. Ne onwere ụmụ na like rock ipu the pants ipu na. Just go shift way one side. That friction just not uncomfortable. Shifting. And was it like even that lingerie now so just in it on I went open in age about lingerie you need to rush shifting but now okay dim light or is it oh dog one ọ bụrụ ịgbanyụ black ka m na-ekwu ịgbanyụ ebe niile no ị ya agbanyụ ọkụ but ọ bụrụ nke na-acha wawawawa but ọ bụrụ dị ka ije mebe red light no enwe ihe na-akpọ soft light okay eji eme blue film na soft touch ọ bụrụ na red light mba ọ depend ndị nwere ụdịka ọkwa na ụdịka ọkwa ọ depend ndị nwere ụdịka ọ bụ na nwere ọdịma like niile ana m enwe data ọkụ ha ụmụ ife a na ị na-afụ ajị ọ na-eme ọbụonye ọ na-emesi ọbụonye ị na-akpụba nke gị akpụ ị na-alaik latara ka esi edebe ya ejiri m anya afọ ị na-ala latara ejiri m anya afọ ịma nọ ọ bụ etonọ achọrọ toothpick ọnụ nna gị anyhow so mba kịta anụ ya anyhow bifim anya ntate toothpick ịma na ị ga-asọskraịbụ nwunu duto ihe ahụ na-ekwu ekwe nke m na-ekwu ebe a ị na-adịbịa igote ọkripa ka ị na-use ka sherry stick mụnwa dey use liquid ebe ịpụta idebere onye ọ bụ gị na asagharị anya ka ute o jiri aka ya fichata ihe ọ na-eri nna ka onye bịa fichata ihe ọ na-eri nyanwa edebekwara fichakwa isi ebe a na-alazi the ice cream from there na nga ọ bụrụ ajị dịrị okolo n'elu ọma make the most important thing maka iji aka gị fichi ya just idebere mmadụ onye a ficha kpochasịa ihe niile ọ dị sure na ọ dị ọcha so that ị na-eri ya with full ọ dị ọcha na kpansara ya mana o nwekwara ndị na-alaik ka gị bịa enwere ike ọ bụrụ na ụsọ na-alaik like I need that just to obela because of health reasons because of onye otu na ice cream kwa ọ mara maka ice cream ọ mara ife a na-agụ mba a na-akọkwu ihe
niile there. Hapụkwa ndị ahụ. Skin to skin now, even with like friction and all that. So adding a help it protect for infection transference. Obunobulia is okay, but say mago now. Okay. If I'm whether infection or not, take the only thing protection and whatever you need. When I like all that Mohawk, just Mohawk.